I'm here. Yeah, one nearly, you see, a lot of people I may like accused that you were sent, and I'm among you, but I'm among you as a friend, but I'm not just, I cannot attest what you can do because, but I'm on that now. You are a person who comes out to say that we heap now. Let us assume now Ibra innocently to ask or maybe to know some certain things. Now my question to you, was there any kind of a side talk before you came to her to ask her these things? It's not remember a side talk. It's very open. Others years, so you have black up come on, yeah. So anyway, I'm on a live, so I see and when conversation I know when we go see plane, I'm on the crash, yeah. So when no the thing, or drama be man, or drama roma. So we go the banyo, abatam life, yam will be do. See, I will wireless Bluetooth. No, that Italian, my joy, or that what I get. Meta poor, and other. So, mbatakwale again, Fukwa go see Chazi. We're still okay. Come go tell that this is the right time. This is a great opportunity for me to enter Asia. And other, where we go to blues, ya melum 5,000. From there, if I go, mama go this year. Now, I know that could be madam. Honor intense, honor anyway. So we came back. That's all I only could. For cancer, but I go to himself at Biko. That I sent me on Tuesday. So when see okay, what is it like that? Where see, can do see him okay, you say why? Okay, this is not plane, yana family as a vacation crash. No, the ma, or call was your way. I quit for go to call when you have own side. And all that. Not for her own side because I got keep me, no poor. So I'm not her own side. You get a jeffway. Mbaga recap what that life we have. Get where. When no exactly hope. Abuna yo gwam koku. Then not chitezie. Obukwa no bore nga na chite ko bia gwa. Akolo baba na me. You don't have to do that. Okay. But this route, wait, let me say something now. Every now go somehow. It's looking somehow. No. Akolo abuna. Oburozi hobo. No fully like it or zero like me no kebona. Or just ya in a playful pattern. Then I got no phone the conversation. Then Obuzina Otun Anna Asina Autumn na Waka family and not what you are not one where. Then look what part then got to the autumn on his own west here. Because mana as for me, autumn mature all day. I put me Ebon America for now body now one. Only G hair imigane when I agree. So I was fan of autumn or Powadi back a more just because I'm on a life. No, you can't do that. Don't go there. So everyone my consign is equal family, equal D, equal one. No, you have said this. No, you are repeating yourself again. We have already. So I horrible. Now, even I will be sharing with some doubts. Now, it's the Gazie, Gezique, Egazie, Bana, Wari, the captain. Kemaze me yo gragi here, mo wi yo ku. Is it means you are doubting what she said? No, agwago no, agwago mga no nka agwa mo ka nna ege. Ege go mu nka ono mo, jidekwu ya n'aka m. Ejim ya then nga anụkwa because him na aku love wait mmadụ na-ekwu okwu out of anger, okwu na-ada n'ọnụ. I don't know if you understand Igbo na-asụ. O nwere iwe, mụ na mmadụ nọ n'ilo. Mwere iwe na-ekwu okwu na-ada n'ọnụ, okwu nwere ike dapụ m n'ọnụ. Ọ bụla ada okwu ka nda. Mana mgbe m ga-anọzi in a quiet place, mfụ na ihe ahụ m kwu
ka m ga-esizi na-ekwu ya bụrụ ka ọ dị ọ ihe ọ bụ adeka ikpe n'ọnụ ofu onye adeka ikpe n'ọnụ ofu onye and the mmanụchi ikpe nke bie ya no akụla bụ enweghị iche ịdị welitelu m okwu jụọ m ka m jukere ihe anụwa ọkaifụrụ ka m si nye room for this conversation na gị gbagotekwu okwu ọrụ m this ọrụ m that right? Yes, I don't want to with authority like my analysis this thing also I will bring out a lot of stuff but I don't want to do those because everybody wanted their personality control command okay right the only thing is if you can't be under the umbrella of that person you think that gives so much command you look for another angle like I gave you wrong to have this conversation. Fake account here. That's the pride we're talking about. That's the fake account to gift you to tell you we are proud of. Here you take a block. I've been looking for those fake accounts. On my live stream now. I'm getting a spy. Name is spy. Spying me all the time, right? Now because I don't go to him. I don't have fake accounts. Even 3 accounts. Immigration, fast track, capacity mama, and this one. That's the only account. Likewise, yeah, I want 3. 3 accounts, and all of them buchike. I'm not I pronounce here. I'm like now, but on a live stream, mother, and I'm fly on a mission of Urubia, and I'm agama visible. Yeah, you know that. I will love election. The polling unit told you where we near election or cover ya. Okay. Now World Bank figure, draw the local government chairman, Linda something, Joy Emodi, almost have prayer bank to Senate. Linda Emodi, when Linda something and Joy Emodi. You have to go. So forget. Yenja wagi habo abro money ne sneak into people's account. Can him guys different account to be a me be a poor woku. If I want to come to your live stream, I be na your live stream and then big man I will do a hat me. I got my belly la. If he na wagi value wagi there if he imiga na comment section block sia him block on the now for activities together. On the now for ya wajam and all that. Unu genti unu happy ya. Ama genti onwe ya una I don't want to go onwe ebe m na check. Unu happy ya. Ke unu nye ya benefit of doubt. Unu ga-afụ ya akwụnụ ga-asị ya kwa ịbịa na nke imi ga-ekwu otu akwa gị nwa na-ekwuzi otu ọ ga-aka mma so that ọla kia that credibility ọ ya ka ọ dịnyere. Exactly. At least nke ikwutere ya perfect. Akụlọv ajụjụ biko. Aya ngịa. Akụlọv. Ogote obele si na onwe ihe ọ ka m tinye my boss 10. Akụlọv, are you there? I'm there. Gịnị ka ị na-ajụ m? Ịjụ m ịgwagote si na ka ị hapụ nne dị ụtọ na ọ na-achọ imezi ihe na anyị nwa na-investigate. Ị nụrụ mgbe ọ si immigration na ya sịkwa ha kwụsị saga na ọ chọrọ ka kwụsị the saga but na ihe ọ chọrọ ka immigration hapụ ịnọ na-akpọ ụmụ ọtọ na aha. Bịa Grant ị na-amụ okwu. Gịnị meziri nụ? Ị na-amụ okwu. Onye kwuru ụdị okwu ahụ ọ dị ka onye chọrọ peace.
All depends on partial or imagine. Brand. Imagine partial like I have a good na ha na-abọ bụ adult adị m asị two adult kwụsị na oge luo okenye were aka duo onwe ya na ha na-abọ chọọ mgbe oge jizuo olu ha na-abọ ga-akwụsịkwa n'ọya ọbụ mana ha na-abọ ihe nna ya bụ si ajizi na ụmụ and the di and the nwunye. She's not seeking for any peace, sincerely. So you know I can see na oge stretch kwa akia aga kebe bi sorry automatically sorry nke onye ọbụla si ebe mmejọ n'ụba ya lọ any peace ịnụrụ once again ya wuti autumn. And yes, now I'm hold Team on, Autumn. hold on, allow me to talk. Please stop interrupting I am me. Team Autumn. I keep interrupting me. You know, I am Team Autumn. I want to be talk. I am Team Autumn, but I'm here. The only person Autumn named Awasaga immigration. That is the only person Awasaga. Hey, Legend of Darkness. So how can such person be feeling the actual peace? Yeah, I understand you now. Yeah, peace. Hey, you're so good. Morning, good morning. Good morning. It's okay. Good morning. Adị m mma ekene dịrị Chukwu. Na mbiko nwe fensi ka njọ yi biko. Ngwa jụọ m gaa n'iru. Ama m na nke a na-ekwu okwu feka akantị. Na-ekwe nwoke onye nkwa imigreshọn akwa ịgakwa ahụ ngo nke ndị akwa ịghọtọ. Mana m na-ekwu ihe dị n'ihe sọ m. Nne dị ụtọ biko nwenugo ka isi wee nọgide fụ ebe ọtọ m na-achọ na afọ imigreshọn ọnụ na recap. Onwenugo ka isi gagide fụ ya. Ebe ọ nọ na-afịja nya ọ na-afị ya ọnụ ọ na-achọ ya ọnụ ebe ọ pụrụ iche. Ị gagide gofu ya enide. Ihe m fụrụ ọ na-eme bụ na ọ na-recapụ enwe ihe ọbụla imiga kwu let's say anything si imiga n'ọnụ ka o ji were atụpụrụ ya okwu Afọ okwu ahụ ọ na-atụpụ ya ị na-afịa na ọ na-epu ezi imiga ka ị na-afịa ka ọ na-afị ya ọnụ. The same thing ọ na-agwa imiga ka imiga na-agwakwa ya imiga na-etinye pichi ya o tie pichi ọ na-akọkwa ya na ebe ọ nọ na ebe ọ nọ so it's the same thing. Mgbe ịsa na m ka anyị na-aga n'ihu let us move on before ndị nwe m abịa chọọ m. Okay. Ma mụ akwa ndị nwe m ga ya abịakwa kịta akpọlụ m. Onwenugo ka isi wee nọgide mana mmụọ ma na ise mụọ na n'ebe ịdị n'ala. Jekwu ọtọ nso otu a na-ajụ ya ajụ ma steji like this na-apịa ya otu isi apịa ya imiga n'ọtọ imenugo esista anyị nwaanyị ọma. Yes na ọtọ m kwuo nke adịrọ mma m ga-ajụ ya. Why not? Yes, of course. So ihe niile ọ na-ekwu ụdị mmasị ihe mụ a ga-asa bụ mbọsọ ọtọ m ga-ekwugide wee nwa anwa kpọta di ọkpọta ụmụ ya mgbe ahụ ka m ga-abịa gwakwa ya ọfụma kwa. Okay, ihe niile ọtọ m na-ekwu all these days nke aha dị mma bi. Ihe m fụrụ ọ na-ekwu bụ just normal thing like imiga na-eme ọ dị mma another mmasị gị na ọ dị mma ọ mmasị gị na ọ dịrọ mma because both of them na-eme ya okwu m ga-ajụkwu ya yes why not I will. Mama immigration get mama ịma na m ga-ekwu etu o si dere m mama immigration ihe anyị na-ekwu ọkụ ife ihe anyị niile ma grant o ma ndị anyị na-agbakashi ọnụ mama immigration gị na nwaanyị alọ nwe ihe dịrị unu amagọfe very long time unu ịma nwaanyị alọ were gently sọtụọ ya ọgbakwa grant na ọtọm na-agbasa gị ahụ grant a na-apụtakwa etiri gị mgbe ọkwa afa gị ka a na-akpụtọ ọ bụrụ enwe ka ga-esi ebe dị udo eme dị udo onye nke apụta na na-eme na ọ na-afa nọ na wepụ ya na-afa ya you understand? Onwepụ ya na-afa ya
gịna nwaanyị dị ụtọ gịna nne dị ụtọ nwa udo unu ga-eme unu akpakọ unu na-abụ na Abia steeti onye na unu akpakọ ndị na-apụta mama nke ka lie you don't go anywhere onwe ihe ji nsogbu eme you don't go anywhere nwaanyị ma ibia you don't go anywhere ọdụnụ ka nwaanyị ala she's small for na eyes maka na adịghị adịghị ekwu n'okwu she small fan fanatic side. You don't get anywhere. Mommy, immigration. Go again on every day. The only thing you create a room to embrace peace. It's as simple as that. I'm going to have you create a room to embrace peace. Immigration no we are here. Mobile name your gracia because I try extend the hand of peace. Come can you be here? Open Bobona. Africa na buto. Haven't I even after your claim fan? Where is the only state? Honey, never to have a one. I have done what to need. Esteronia state. Oh, my fucking dog. Mama, be him down here. Let's try and come down from my high horses. Let's try and create room for peace and embrace peace. And that's it, simple. Onye mejọ si sorry. Or do you look against one year lazy? Akunne tonda ba bogi yin de pro yare. Jinu ga yi de ma only ma ala. Bogi yin de pro yare. Kapunu ne o just try and create a room. Open on where begin a while. No, Benji. No, Mommy immigration in an end of I come there. Moto no fofu. Useless vagabond. Biko, onye ọla moto. Biko na-akpọ n'iyi biko. I've never disrespected you before. I saw my name any other time. Please, I hope not the thunder against Okwabuki. Because you saw all the people that spoke from here. I like your coming on the Mepanga. Unu kama ọnụ maalụ tụrụ na ijini na nwayọ kwuo n'okwu n'aka adọ. Kenya na onye ga-aba mba ga ama na ọ wara anya. Eji na nwayọ kwuo okwu. Oga Benje wele don't worry yourself. Oge kwuru ọnụ ya. Why? Immigration, they am na gwagi. Like I said, and I'm makuno kum. Amagi mo to gina autono shi be memma. Meme wure be manaka. Now, iga mana aya agbaliala ihu na enwere otu a ga-eshi mekọrọ unu ka o wepụga aha ya n'ọnụ gị ka ị mere ihe ikwuru bịa social media ka o mere nke ya. Mana due to both of you, igolo onwe chọrọ ibutu onwe ya ala to embrace that peace. Ọtọ na na-enye high condition the impossible. Gụnwakwa ikwechere. Mana ihe m na-agaghị like bụ mmadụ ime oje ga-eche ọtọ n'okwu ọbịa na-ahụ gị ọnụ. I listen to ọtọ. Ije na nke ọtọ nke ikwute okwu gbasara gị, ọ na-adị ekwe mmadụ tinye ọnụ. Categorically, ọ ga-asị gị, don't talk about immigration. And you dare not thwart that order. You dare not. So, achọkwa gị mmadụ ime onwe otu ọbụla ifiliri ị ga-esi wee fight ya nke gị onye gara ọtọ ma abịa ịgba gị cross and die question. Anybody who cannot ask Oton question should not come here to ask you any question. Onye ọbụla chọrọ ịjụ question bụ go jụọ Oton. God bless you. Gị na nwaanyị esogo okwu bụ na ọ na ebe a ka a ga-echuzuru mmadụ otu ọ ga-esi afight mmadụ. Nke Oton na-eme ọ na-atọ ụtọ na ntị in as much as we go to listen. So immigration memekwe nke ya enweghị m right ịbịasị immigration nwa ya iji kpọ nne ya ịkpọ nna ya nke dị mma nke a dị mma onye na-eme asị m hypocrisy gbuo gị. You want to choose people how to fight their fight. Ị nwere ike ịgba m saga today aga m asa gị mana nweta gị in 20 years time ebe gị si that is my weapon. Nobody chooses for people how to do their fight. But ebe ahụ otu i siri chọọ ka m ga-esi eme are you not? Are you raving mad? So mmadụ na-abụ alụlụ ụlọ ọgụ to a point bụ onye chọrọ imere ha ihe ọma should push for peace. Not ịbịa akọrọ immigration ka o kwuru na-adị mma ma wee je
usually out on question, then immigration will give you space to come and ask her question. More myself, I do not on question because categorically she do not ask. You dare not, they not born you well to watch out on na page here or fling gag out. So immigration should also not give that space for any human maybe here. Immigration, equals weapon, netting, equals weapon on no nine. Hypocrisy bolon. You have mother now log. Hello wog ha. Only obula hanaya should push for peace for both of them. Not ibe correct only obula. In how get you basaki because then our mother and choose their words only obula also harm because in her is to destroy you. Go and quarry issue won't ha copia. Time for peace. Mbagemona emeona mili nde won. Wow. Ma chukwu gozie gị ezigbote mmadụ nwaanyị baa chukwu gozie gị lego who is kwụrụ ọtọ abịa na Benji biko ka nkwụcha Akunne ide na comment section na ọwụm ka ị na-egwu but you called my name onye kpọrọ aha wụ Grant na ihe niile anọ na this box Grant wee ike icheta biko nwa ka ọ kpọrọ gwata ma ọnụ daa na anyị nwere ihe anyị ji n'aka ebe a ka anyị focus on it. Achọkwa m ka ihe mere ihe a last time ihe ọzọ ihe na-ekwu shouldn't disrespect me because I've never disrespected you. last time ọ kpọrọ okwu unu mụtụ ọnụ na ka anyị kpọrọ na ihe ofu nụnụ imigaga nkwụ biko adị busy o ewele ị ga-ama na nwanne gị wụdo onye okwu na ụka mana and that was when ji joy ajụjụ sị ya ihe ijiri onye a ị ga-emekwa ebe ya asụsụ na ọ gazie ebe ọ ga-egemekwa that was when I said no, this is not how to make peace. You have to advise ị ga-anyerịrị the same advice ị nyere onye ọ bụrụ na truly need for peace. You want them to forget about ihe na-eme ka reconcile ọha ị ga-emepe ọnụ gị gwe ya ha. You don't wait until you hear mgbe asịrị na asụka na asịrị. It doesn't, that is not how to. Ị bịa chewe na ihe as if ihe onye gwara gị. It seems as if you didn't even believe her. You want to hear mgbe asịrị baga that kind of cap or whatever you people call it. So go directly to this person. Ihe ibere ya bịa gwa my sister. Ị gakwa aba ha gwakwa ya simple. You don't need to wait until you hear mgbe o kwuru ma mgbe ọ na-ekwughị ya. Now, what you want is forwardness. And what is that forwardness? Peace in the future. So peace, this is exactly what For me to say Nanga no from that side, I have my reasons. My reasons, Bona. Oh, okay, I talk again. Yes, no, told. Days ago. About the second, I may do. On go to Biko mute to go deep. When you were mute to oh Biko, when you were now mute. So Biko. When you were Mayor. Tell you got check out. Chere Mayor, Mayor, you get check out blue. Put your bugote give one about na one boss biko. Ọ nọ ebe a ga-ebịa ama m onye buturu ya. Onye na-achị nọ ya gwafu a na-emezi ya imiga ọnwụ na ọchị nọ ya gwafu ya gbata aka mana ịma na ọ bụ ụzọ ebe a Benji chere so imago couple of 3 days ago or something mgbe imigabia kpọọ m afa si na nna nọ na recap autumn so mgbe mụ na ya kwula okwu ọ mecha buli abịa na nke unity so enwere record o play and mgbe o play part ya so I'm not gonna judge until no record ahụ mgbe a ga-recap ya m ga-eji ntị m nụ wee nụ ka o si wee kwu ya otu a m bịa kịta gbagote jụọ ya ọgwa m na ihe okwu then nri ya because ihe ọbụla m recap abụrụ enwero copy enwero epestiri ọ ga-adị plain as it is then nnụchazie ya m ga-anachitekwe on jezenin box gwu ya ọ chọkwa ka anachitekwe mụ na ekwukwu ya again but I'm not gonna kita asị na ọ gwago m
why anụbeghị m ya ebe o kwuru ya mbịa conclude no because nke o play na nke unity o kwuru ọ just to play sọsọ ebe voice m nọ ọ gụnyere voice nke ya so ọ ebe okwu m anọ I'm not gonna take that one till nga back wee jenu the recap then I'll come back. Okay. Gini mi ga amara ma drop chere no ka mmehie address amara ma drop bozozo chere no chere ne di ma chere because I came moderator draw one na boss before butu I drop proposals I drop Jennifer drop actually I like it first come first serve. Moderator na ya. Because I lega manya him na arụ na my system. But I drop on my day, moderator again, you know, I don't only drop on my day now. Oh, go on with the yours, Gavin. Okay, Imika kampata dia semua. Him chori kobo. For just 1 minute. Biana Wednesday. Ghana Wednesday na radio the full record. O record ya. Ke radio nko, ima na mama nko, ke nko. Ezoko bondo recorded it. Ke time. And I'm also my own time should be I don't know. I can't remember. My name is on the I'm check a page down. I'm the me follow. You got more publish on a page. But I'm pay ya share lomunga. So again, okay, I'm gonna give kucha now. Motor and those I have for obere picture you cook What is the mouth? Don't what job. I can't change it. I just try was a good before my job. At the first again in garden If no Diviana got on, you could have go to her private. Nepa. Guinea I'll be young one in eBay. Cow number 1. Ibukte anywhere by no mom kiss and me, going in over and a we are so but for me, could have go private Guinea mega buyer. That is the one. Number 2. HMO Tronia danger. I want to not get in a comment section autumn because in Autumn and Yawa Kavin, especially in autumn, on a Yawa Kavin. When I want to not get a fair just work I see a canyon. Autumn Kai go Diana private because I'm not a cement. I never ever Guinea Megana Doashia. And the Mies Bundasha. And the many people mindset, Hannah forget. And decide na no more Igbo no do webia. Ehotago. Onye oke na amadi egwu ano. And onko no nya afia wa azwa no ka no onye akpa afanya gbachi nkita. Afi ye ni na emefu ko shaga fu ebo onye obana shaga. Ehotago. Gina mmadụ dị na mma gosi na gini dị na mma. Ọ bụ na ịdị n'ito with somebody. Ọ dị n'ito a onye anwe ihe ọ ga-ekwu ikwuo ya igbu onye nke n'ọrụ onwe gị. Ịghọtago. Ọ bụkwa ma ọtọ ma ọ na-afị imi gị ọnụ ọ na-afị ọnụ. Ịghọtago ka okwu nkwụsị ebe. Okay, daalụ uche onye adị njọ. Daalụ. Enwe onye ọzọ nwe ihe ọchị ịjụ m. Mami Emiga. Go on, man. Mami Emiga, I can prove to you. First of all, Grant, sorry if you felt I was referring to you. I wasn't referring to you because I'm mistaken in Hamburg. I forgot. Sorry, I'm sorry about that because I was pissed off. Sorry, I'm sorry about that. Mami Emiga, first thing first, water. You know my young brother, you make this issue. I try to embrace a peace. And Ottoman as a person will not come out and say
Nama your bed, their inbox for us to embrace peace. My name is against one enemy of 100 is 99. It's one less from 100. You have 99. Now, it is obvious that probably some dirty water flowed between you and Nedioto as regards to him and a live stream. Now, what I advocate for, because I go sworn enemies to an extent. Man, if it at least amend fences with Nedioto, Obosin call Tom Lu, Bosayo Gidequa, Anna Yogana Yotom, Obose make the choir, make the pair, click when I got amend the moon down, amen there. I need the third one. I may live in self-denial. I am Tanjaba, I'm a man, I may live Benjamin, on of Benjamin, on of saga now. My live stream now. You put your way you get your own time. So, my immigration here now, you got to go. I may live in self-denial. You got to go one less. Then my immigration, only bossy, from my own passport, because one, the truth about it is that the two parties involved, or I couldn't have a guy in the board. The two parties involved, and the one you tell me that one the two parties involved, all now then at the end of the day, some people are not now some people are not naughty. Mommy, let me tell you one gospel truth, Mama. The more in Abasaga with Autumn, the more in Abasaga with some people, and when don't have to eat because you're because at the end of the day, or after Hannah got down, or after Joanna got down, and here we are now past the time and hours. Money you can calculate your hours, Autumn drag go moon, by number of hours, or can go 6 months hours. Instead of dragging. You're a public figure. At the end of the day, what does it do to your reputation? Now, I will tell you, one of them you are more at the losing end because your face show your shoe shine. Everything there. You get in now, gonna up yourself. At the end of the day, sparingly does he show himself. But you're a public figure. And you have many things in there, so my immigration people, can I tell the best way to extend that hand of peace? Okay, you understand? The way to extend that hand of peace is to... Okay, go ahead. Yes, I got you. Good day. Manichire, now what I get from Namga happier forever. Sis, hold on, give me a minute. I want to clear something. You notice you know you want to every night. You never not bafia. Mbia case with aja na aka akeke wure him na akọ na eme if room in a public she the only thing that can make me ashamed on cheat on my husband as a married woman. I have always been in the front line as an ex-police officer. I run a more save life and property, life at stake. Baba cheche. Ndi mamri life my him. My sister, what give you since now? Let me respond. So I'm a maybe sad. Man, I will know with that angle on a be here until now. A home non easy. Give the winkia. Okay, hide it forever. Now with that angle, mam choya that way. And Oga had it friendly. You got to go. Even Obrombo call na he who laughs last, laugh a good laugh. Actually, clay that part. You want to go now? You don't show you borrow.
Oh, yeah, what choro biawa. I didn't know. I'm a money. He gave me money before. He came for me. Or chudo, yeah, we take that hand of peace. We talk about it. Una yeah, go do ke him mere oji bia for me. Oh, we say sorry. Now sorry to only major more. That okay, that pride, that part, I will keep it. Mauna, oh yeah, what choro mo. Oh no more abuse of choro. Then only hot stop mo. You got to go. So okwa no de waru na agage discover onyo we no ga no hiding forever. It's not true. You got to go. Imiga wali wapi kwa kutoka bado kwa kamuto biko because the guy my brother Branga to go Olabala. Vice King send their request. About to go back to the busy because mother Bogotelo next time because no Bogotelo Genti what I had before game had been a tiono. Okay, see me. Ibo I don't get back more 3 hours and now. Ibo Bogotelo TikTok no na bankata Genti. You don't get 30 minutes or 40 minutes. Ke what I had before game my own no go. Mother that's a dog bob and bob. Only ebe na-ekwu okwu gee ntị ma ihe a na-ekwu mana nkata na-akpa bifo gị ntị ọnụ daalụkwa get one of vibes ima eji m okwu I have to respond before him na-ekwu agbafuo m n'obi Ị ga-enwe ihe ọzọ ịchọ ịjụ m onwe ọzọkwa na ịbịara ịjụ m ajụ na-ekele ya ara m gị so anụchago m ihe niile ikwulu ọfụma o so ihe m nwere ikwu ị na-anya ị ga-afụ na m agwago gị ya before asị m gị olu gị n'ala obi gị ọ bụ na ị ga-ekwe maka okwu ịgwala onwe gị bụ nke ịgwala onwe gị nke eziokwu ịgwala onwe gị rapụsịkwa nke a niile anyị na-agwa gị ọ nke ịtụkwuru anị reflect ya gwa onwe gị ka ị ga-ekwelu na ya isi oke agwago m onwe m na ihe a na ọ ga-akwụsị stretch aka gị then anyị nwa ga-ejekwe mụnwa bụ nwaanyị alụ ga-ejekwe jegwakwa ọtọ m si ya ngwa nwaanyị wekwetego ọ ga-estretch aka ngwa gị nwa jụọ onwe gị gwakwa onwe gị eziokwu n'ime mmụọ gị na onwe gị ịghọta so assignment ọ bụ na o luru gị na ị ga-emenwu ya I will love it. I will love it, to be frank. So, ihe mụnwa nwere ikwu. M ga-arapụ unu ka njeje di na chi anyị nwere jigo. Ịghọta. Anụgo m. And mụnwa nọgbu m ana m akpọ ya ana m anọ na peji m na-emere m ihe m chọrọ imere. M gaa na live stream kpara nkata m na-akpa ana m akpọnye ya your recap form saga one any day kulitere chọrọ respond. Biko Emeka ị ga-agwa ụmụ nga gị biko amara m ndị ha gbazina m ma nke na-akpọ m nkịta ara akwa gị na ha na-anọ na ada live stream amara m onye ha akpọzina m but whatever ha chiri onye ọbụla nwere aka ya to type onye ọbụla nwere ọrụ to say good luck for them. Ihe kwula na where kid okwu aka dị otu a but ime ka jụwa imi why ihe ga-ajụ ya jụ ọ bụ ezi ga-ajụ mana ya na mi ụtụtụ ka m kwuola imiga ka m na-ekwulu o nna ahụ imiga ka ị na-ekwu onye wụ nna gị biko ọ bụ na ị ga-ekwe ihe niile abụrụkwanụ Benji unu anwekwa ihe a na-akpọ understand chelu ka mụ na ya kwuo ihe niile abụrụ mkpali ihe niile abụrụ mkpali okwu dị chip mana ihe niile abụrụ ọkụ mmadụ don't worry ka mụ na ya kwuo mụ na ya the benefit of doubt na people ga-ahụkwa the reaction ka mụ na ya kwuo ọ bụ okenye for me mụ na ya bụ okenye so anyị nọ just cool down
Background is very noisy. Hey. Oh my God. So, if you got to go here, Biko, more na yoga, then it's not much they were on Tuesday, they were the $5,000. Okay, Biko, I couldn't know. Benji, I couldn't cost him like $5,000. I couldn't know, I can't be no. Okay, one of transportation, Alabi. Nke m ga-eji wee na-aba to Nigeria wee kwụọrọ ụmụaka ụgwọ akwụkwọ. Okay, mgbe m kwuru otu nwanne m nwoke mara m. Okay, a ga-ekwuchakwala ya wee nyekwa m ihe nwa ọ dịkwa egwu. Ka m dị sure na anyị naghị agbala akpọrọ ụmụaka. Biga biko kparịkwa onwe gị ebe a biko emechiwelụ zelụ m iji zelụ m meelụ m the 5,000 biko achọghịkwa m ịnụ stori ya maka nnukwu stori ya ma like ya. Mkwuche with my brother then we'll talk about it. No worry. Okay. Ngwanụ jisi ike imetụkwa obele ije dị naanị akwamagwago gị ihe ị ga-eme na imetụ obele ije ọsụ jee kpụrụ amụ n'ọnụ ekwela ka ndị a mebie elu gị ihe ije ọsụ jee ije wepụta amụ ịkpụrụ ya n'ọnụ ngwanụ ka chifo maazị oje kee ihe akụnne nna ngwanụ ka chifo unu ka nrapụ unu Bye bye. Ka mmochi anya imege good night nne m daalụ m akụ love good night bye nọ. Bye. Oh boy. Ka onye ọzọ. Mgbe nwaanyị apụọ na ngwa bidonu. Anti Mega biko onwe ga-akụziri Benjamin. Eme gịnị a Benjamin kwuo n'ụsọ onwe ya Papa agara ebe ahụ biko ịdọkwala ya ịkpọtụ problem. Stop. Ịdọkwala. Mbọsị ọbụla ife ọbụla na-eme gị ya kpọrọ Benjamin na ịbatara ha ịbụ ụzọ taa kụwa enweghị ike ịbata TikTok mee TikTok weta tag mụwa enweghị ike ịnọrọ onwe gị for words enwetaghị ụbọchị m na TikTok tag afa gị m na-ekwu everything na-ekwu that mention your name for one day ọ dịghị atagịrị ma ihe ọbụla ama ma ihe ọ love ka ọ hate I'm here to igwa everybody and my fans and family and friends ịma enwe ya na-akpọ conflict resolution. If somebody come to make inquiry about things, whether mother said the benefit of doubt, listen. I'm not an autocratic person, as they said. I allow things. I like to listen. I like like my father and I could see Okwomawo Nanti, Okwojoboro Nanti. Then Kodrizie Onyaho Gini Okuru Kwama in our water. So this is my nature. Oh, we were, I may we fair. All I use against me. If I'm angry, and all my listening, and I mean what they call listening ears. Even the enemy Babata, I suppose that today, say for all of my Biana street, dining hall, I got my ambulance, okay, I treat here. Or corner door near me. Doesn't mean I'm near we will, my mama, we will, near we will, right? This is how I am. And when I'm kind of different way I handle things. You know what I go? Mana, we work, I will make you to and that is my 1%. So my 99.99, I know myself. That's why I live a good life. And I'm kanka. Imagine I'm about 50 years, I can still jump one-story building. When you're down, you may go. Ma jump or down. Go and eat food now. Me go and eat food now. When you're down to one camp now, ya Diego.
Yotago, Magunu na small body no be sickness. All the gota lambo, mana lambo kwa otu ahụ. Giga chain, the tie all the no cookie Igbo even. Giga le anya na abịa na oke ga manya ya ọpagụ n'ukwu. Kutu oge ozugbo. Yotago. So this is what it is. I better TikTok in one. Inanya, here in the mecha musari na TikTok, make your life from gathering them. And I may bring any sharp on a TikToker. I don't may be a people make your life, I'm bury my life. What's up? If you learn my immigration, that's why I vibe. I got my microphone, I do my thing, I don't give a fuck, I do my thing. It's no, it's no fake. I said, I don't care. As long as I can talk and communicate with my people, I'm okay. You know what I'm saying, guys? So, all I want to thank God. Good morning. Yeah, only my body for Beron. Today is Father's Day. Happy Father's Day to everybody here, every man in this house. Same to you. You want to say something? Yes, say something. Yes, bullshit burger. I'm a saint. So, and I know that. How can I say that? We. How can I say that? Kono kudio moto, Maga Piara Sodanishi. Mikola, do you have anything to say? All right, baby, you're welcome if you're just joining us. You know, I want to announce to you people today, God bless me today with a big lion. Somebody said the lion, like, we check again for your 40-something K coins today that I hosted my live stream. I'm a happy woman. Okay? This is what it is. You know what I'm saying? I'm Tion Noku. Imam. Ndogere gosi ihe a na-ezi mmadụ ezi n'elu ụwa lee ọ bụ nwanne ya. Den ndị Igbo were tụkwa n'ilu were sị na onye a na-agbazi olu awụghụ naanị onye dị ndụ, kama na at some point na a na-agbazi onye nwụrụ anwụ olu. The reason m jiri were sị ka m kwuo okwu ahụ, ama m otu esi eti mkpu, mkpu na mkpu adịghị na mma. Enweghị m olu, etoro m n'ekita ụmụ nwaanyị, so m na-ekwu okwu pipo a na-anụcha olu m. Because gịnị, etoro m n'ekita ụmụ nwaanyị, anyị adịghị strong, anyị dị too soft, ka bread arụrụ taa, ka agịgị. So mgbe ọbụla m na-ekwu okwu, ana m like to silent. Enweghị m strength eji eti mkpu otu akụ nne my brother na the watch akụ nne otiwe mkpu ị ga-anụ ya, but mkpu okwu ị ga-anụ ya because gịnị, etoro m gịnị na-ekita ụmụ nwaanyị, so olu m eshicha ike. Kwuo direct na na-agba gburugburu. Ya ọka the same thing na nji agba gburugburu ụkwa ihe a gosiri na etoro m na-ekita ụmụ nwaanyị because anyị laikere ịgba gịnị gburugburu. Mami agadi nwaanyị zụrụ m, enwe m obi otu ị hụrụ m na app onye mere people ji take advantage of me because they know that enwe m obi m dị ka mmiri agbapụrụ ndị village free ya na-agba papapapapapa, ha anaghị agbanyụ. A free mind na-enweghị mgbe ị na-anụ nwoke obi ya na-enweghị. Ogologo okwu ka akwa nọ. Ogologo okwu adị n'ụka mgbede, ama m ihe ka gbaga. Onweghị ọ chọrọ ikwu ihe a, na-agba gburugburu amachi. Mami Mige,
iwe ọcha na apụ ndị mmadụ na-emegide m maka gịnị adịm too soft. Ndị mmadụ na-emegide m maka gịnị? Are you here to promote yourself or to speak? Is ọ ka in case enwekwa ebe a na-achọ justice gị soro kpọga m soro chọọ justice. Ndị mmadụ na-emegide m maka adịm too soft and too like nwoke dị mele. Now, mama Imige, biko eji m Chineke ayọ gị. Eji m Chineke chiri ihe ọbụla ị na-ekpere ayọ gị. Enwekwara next time m gbagotere ebe a ka m zuru ike ga-esi mera bụ ụzọ a na-anọ n'ofu box. Because all this same thing ka ndị mmadụ biko iwọcha this morning taa Sunday. Aka m nọ na in worship mood. Aka m nọ in angelic apostolic time. Biko mgbe ahụ kwuru okwu ahụ aka m finish my morning mass. Hail Mary, full of grace, the Lord is with you, and I can finish it here, finish. Because ejikọ Chineke yọọ gị ihe a. Biko I can finish in the morning mass mgbe i kwuru okwu a. So I can nọ in the mood of prayer. Biko ama m na o tere ndị mmadụ na-emegide m na app a maka adị m too soft. Egbugo ha m. Biko thank you. Time ago of my you will be. Oyara. That's all the soft. Us no bongo community go onye beja bo mmiri na. Lord, ikuna walam. Ndị nọ na Akụwibe na-agbaji saga dị sọt. Akụwibe ajụkana m ofu anya wee na-enyo gị ihe a nnọọ na saga gị. A na-eme ha n'ite dị na-agba saga. Akụwibe ana m ahụkwa gị. Ọ ka kororo gị mana onye m ka ewu. Ha ana m ala ka ikwukwe. Akụwibe nwere na-agba saga dị sọt. But asị nke onye nwanyị gbaa gị ume. Onye nwanyị agbawa gị ume nnọọ. Biko Lambo biko ka m zie mama Imike ezikweela m gị na ana m akwa nne m eziela m gị mama Imike gekwe ntị ọ bụrụkwa na ị nwere appointment ị nwere that day ka m chenjikwa aha gị to mama Imike must pay ka i buru ya n'obi iche ka ma anyị na-eme ya ahụ Ikemeyo ka mgbe m ziri Ikemeyo nwanne m nwoke ozi ya blọkụọ m echenjigo m aha ya ọntụ ya kwụọ m ụgwọ bere ala anakwa m echenji aha bak achọkwa m ịnụ na gị na ọtọ m nwere okwu dade ị na-eme ya adreesị no kwukwe ya ugbu a ka ha mara ebe esi eti ọnụ ka m chenji aha m ti deti otu ihe na-emegidewere m na app ndị mmadụ emegidego m ihe I don't know why eji take advantage of ndị dị soft dị ka anyị Lambo nwanne m kedu ihe eji take advantage of ndị dị soft dị ka anyị Eziokwu nna m eziokwu ọ maka anyị enwekwere n'obi anyị enwekwere n'obi anyị enwe obi. How come this class? Anyị enwe obi ọ ya onye kọsịrị ya. All of a sudden I couldn't echete na mama Imike shoe ya shine. So I couldn't mama Imike shoe ya na shine izi. Emma because of her no. Etere the shoe polish. Na yo nwanne m ibu dị anya mmiri n'anya. Nwanne m ndo o. Lamborghini ke ye ibido monitor ba stone monitor way ya onye na way ya stone onye bụ onye na way ya stone ọkwa ihe taa onye chifu side nke Jakarta ha wee bịa side nke Jakarta ka o shi wee bịa and mgbe ọ na-abịa ajọsụ nọ na-ele ya yakwa ịghọtara
and ọma na anọ m na-amonitor maka o shi from nga na-eme ihe ndị biskit o shitadị nke a na-eme ihe ndị biskit wee bịa and ọ nọ ebe ahụ ọ na-atụ ego ihe ọ na-efukọs mgbe aha na ụmụ nwaanyị and mgbe Jekata bịa lee ya anya bịa notisi na ụmụ nwaanyị ka this boy na-ịghọtara ọ na-ala ka ịgụgba Jekata nuo ya aka Jekata nọ Malaysia ọnwụ na obe ndịrịda na enyi ji iti ya na ihe a na-arụ no because of ọ na-eklem na ọma ihe niile waba ihe ọwụwa ejibota okponyokwu ejibota iti bọrọ ịbọ na ka m gwa gị something ji egwa gị na ejibota iti bọrọ ịbọ ka m gwa gị reason nwa mgbe imigechara karị m akwụrụ okwu nnọọ ka m bịa na kere na favorite mgbe nju ihe njikwa gị na onye a wee ejibota m gowo mgbe aha asị ebili riri ego ọkwa trenchis asị na enwe ihe a chọrọ ime ya bụgote na that platform ịmakwụta osu ya bịa yes asị m na ihe a na-arụ anyị nwapere laptọpụ like mgbe tinye ya dete na ọ ga-emepe ya ewere ihe nyefee stori ya azụsoro pụọ chikata azụ ihe ọzọ pụrụ ya n'ọnụ bili ọka na nga ọ bụghị na nga emepe ihe a jos meghere ya dịga meghere ya ihe ahụ because of gịnị ihe ahụ ihe mmadụ chọrọ ịfọsụ onwe ya and mgbe stone bịara batara na this community o legwa anya enweghị ebe ọ ga-eji wee jide onwe aka o buru ụzọ chụọ Adaudo so mgbe ọ na-achụ Adaudo hapụ ya na-achụ Badimanje maka Badimanje nwere 6 pack Adaudo alaike ndị bụ oke afọ Badimanje nwere 6 pack o toro ogologo taa mee ya ọchụ etopụ ogologo aka ịghọtara so Adaudo na-alaike ụmụ nwoke ji nwa slim nwa njanja slim ụmụ nwoke nwere ihe a na-akpọ amapiano amụ aka ịghọtara so afọ stone na-akụchi amụ ya bịala anya so mgbe a na-eme distin dịti na-ekwe stone dịkwata ọ na-achụ Adaudo na-achụ Badimanje and abịa na live stream Badimanje nọ na bọs stone nọ na bọs ihe Adaudo na-agba Badimanje ọgba ihe ka 2k coins ya gba stone one hand efe ya na stone bịa notice na ọ dị ka the thing ajụgo too much ị ga-ebịa na life stone is the most highest power tapping enwere na life Adaudo ndị ọzọ nọrọ ihe dịka ebe 1k power tapping stone na-anọ 20k power tapping even ọ na-apụ tapụ ọ na-eji mụ isi ya power tapụ ọnwụ na adịtị na-ekwe ya anọkọta wepụta amụ ya ti ya na ịghọtara imi gị weke ya bụ mgbe anụ m akụrụ favorite so dịka nna akọrọ gị makara ma odiri mparatụ ka na nke na favorite bezo ihe nna akọrọ gị abịa na that live stream Adaudo stone pọta apụwa wite isi ya ọ pọta apụwa wite aka ya werekwa ahụ ya megịnị pọta apụwa ya ndị niile anya na pọta apụnị ya ọ na-eru almost sometimes ọ na-enweta about 20 something thousand power tapping ọgwụ na the total power tapping Adaudo is 30k stone nwere 25k power tapping n'ime ya 5k window other members ịghọtara so mgbe Badimanje batara na ihe a stone na-anọ na stone bido n'ọnwa na comment aka ịghọtara ịgba nke bụ eziokwu daga ya na-akpọ Badimanje daga enwere olu o nwere olu otu a Tekno nọ otu a Davido nọ o nwere olu eji eme gịnị agụ egwu so ọ na-agụrụ Adaudo egwu Adaudo na-afọlụ gịnị in love stone enweghị ihe stone ga-enye ya ọwụ na egwu ka ọ ga-akụrụ ya ọgwụ na gịnị ka ọ ga-enye ya ịghọtara ya bụ ihe aha maka at least ọnwụgo na mmadụ enweghị ihe ọ ga-enye gị ya ka ọ bụrụ ọnwa jaije ya egwu ya agọtọrọ gị ọ ya bụrụ na igba egwu ya ame gịnị gbasatọrọ gị aka ịghọtara so enweghị ihe ọ notisiri stone ga-enye ya so the best thing ọ nidiri imere onwe ya gịnị ya chọọ Badimanje no matter Badimanje nọ na Nigeria and o belivuru gịnị otu Badimanje nọ Badimanje egochiri ya na o nwere some hotel ọ na-ahandụrụ which na o gochiri ya evidence o nwere something doing and Adaudo abịa na compare ya
Batman J with the stone. But notice here now, stone way on Malaysia. Malaysia, American, Otigwe Kamala. Lambo. So, based on Lambo, a notice Lambo, start a group one year. Lambo, man, like a mother, the paper discourse. So, based on your knock, Rocky. Governor, I have Lambo, because soon as I'm a base up, I have been with the mommy problem because happen. So, I lava. This Batman J, Kokoroman J, Yagaman J, I beg, I don't want J this night. Mammy Miguel, Batman J, the master Moyoka Batman J. Mammy Miguel, Mammy Miguel, you want to get out from there, man. The them not when I walk on a saga because they're good. And you want to be life and no, Chile come down. I'm a fella that one Batman J, Sokoman J. I'm going to Batman J, Batman J, Batman J, Batman J, Yagaman J, and if you could Batman now. Mama Gaga, J, yes, more J. Mammy Miguel. Okay. Mammy Miguel. I don't know. Okay, boom here. It was a Batman, not a Utisha. Immigrant don't want to come down. Mammy Miguel. Mammy Miguel. I'm back to Cocky Carrey. Mammy Miguel. Mammy Miguel. Mammy Miguel. How for the man come better Batman J? Mammy Miguel, went to a jockey. Mammy Miguel went to a jockey. And when him when you come a case and the bar, that's a chimna apple. Rapatoma, the Marapatoma. Omazilla image of Bosho, I would talk to him. Omazilla, my opportunity. The image of Punimea. Where do you have to talk? Image of Bosho, I would tell you of you. Imoma Jamla Bosho, that's the bad. As I was the one that reach him. If he didn't have to run up Tamara, Hi. Mammy Miguel, him when you come a Camicolo, G. Tesla, Cherebozo, may I welcome president here. Okay, you private jet and down. Ordinary Tesla, I'm not quite. The private jet. Droga, no, my only game was my Ibanese. Uno quiere cam que le diga mora toa. Que muno draga people how dry the community. Dry live. No, watch the one on only people now for WhatsApp. No heart me. Only people in your heart me. No, even legal than again. And they not ever for more than 31 hours on channel 0. Mammy, you go to money gone this money because somebody can bear again. Baba, my way him metal. When I gram on about me, I so get autumn name. Me, I'm on a moon, you autumn. Oh, damn, I'm getting. Imonyo Mammy Miguel. When my name, Mom, your church from me. Okay, I'll call love again. And I'm not age year Bogotan. Many in the sugar that. I'm a pagation now. Now, Mammy Miguel, when you come with name with him or me in a apple. Rapatoma, the Marapatoma. Mammy Miguel is a motherless na apple because when you because when a chance no, I got five. Rapatoma,
everyone sharacha aka. How Kalambo she called the Tiana Piamishi, Puto, Apananje, Batman J, Kuromoto J. Yeah. This girl send the one rose. I send the girl Chineke Bagok. Oh, yo, Nemo. There, Adam Nayabiko, Apasunami way. Adam Nayagequente. Last year, equal Munka $100. A home here. If you're this year, equal Munko. Avoid me. I wouldn't wait in America, gay Lotawa. And which an ebe, Hindiga, non Nigeria, Iga Azuli Eju. Eju. Give me pay Eju farm. Inwe can now bakwa come, Nebulote Sam. And I got them in. I was going to me with. He gave us on $100 equal now for last year. In a charmer, then I will keep passing this year.